That is what they said. She is working with JD. But JD is not around, so she decided to come into the studio. So I don't know. For him, I have anything. I know. I understand. So we wanted them. We say we wanted them from day one to even be coming into the studio. It doesn't matter who they even come Francis. Ma ekelela m oyikwu kelere ntụ n'ụma na ọ na-agba ọkụ ma ha elekere itoolu kwa ụbọchị Fraịde aya uchie wee were okwu gbara ọkpụrụkpụ nke akpụ n'ọnụ dịka o si ada wee bata anyị bịa anyị adọwasịa ya agba ka o wee ịghọtasịa ya maka na anyị nwe ndị maka esi adọwa okwu agba n'ụlọ ọrụ anyị ebe a ndị dịka Mechi Ugwuele na Izuchukwu Ekweke. Abụ m Chiziani Ajibon ebe a. Okwu akpụ n'ọnụ nke ụbọchị taa bụ o wee ike ịnụgo ya ọ bụrụ na ị nọ n'Enugu ma ọ bụ na ị nọ n'ebe dị iche iche ị ga-anụgo ka ndị nta akụkọ mgbasa ozi dị iche iche kwuru ya ndị na-anọkarị ebe a bụ ndị na-ele efi bụ ndị ugwu ama dịka New ka ọgbaghara dapụtara na ya ụnyaahụ o wee bụrụ na ọ dị ka ndị wee ihe ndị wana chọrọ iwere ana ha dịka ụlọ ikpe si wee ka ikpe ma ọ bụ kpee ikpe ma ọ bụ kpebie ikpe mana ọ dịzị ka ha lụrụ ebe ahụ ndị omekome ndị ekperima wee nụpụzie ma ọ bidozie ebe ọgbaghara nụsabazie ndị uwe ojii gara iwere ana ma ọ bụ ndị wana ji jee iwere ana ha dịka ha kwesịrị dịka ụlọ iwu si kpebie mana nke gbara ndị mmadụ yara bụ na ọ bụghị sọsọ na ndị a mechara wee na-emetọ ọgbaghara na ha ndị ụfọdụ nọgasị ebe a na-ekwutu na ha jicha ma egbe nke ama dịka AK-47 mana dịka o si dị ndị ọnụ na-ekwuru ma ọ bụ aka na-afụ ihe mgbasa ozi na ọchịchị obodo Enugu apụtana wee kwuo ya na ihe ahụ bụ na akpara ya akpa dịka ụlọ ikpe si kebie okwu na onye wana ma ọ bụ ezinụlọ wana ahụ bụ ezinụlọ Igwe Gabriel Nnaji Wajanja bụ ha wana oluozie ndị ikpe na ụlọ ikpe kpebie ka ha were ana ha ajezie wee okwu wee pụtazie ebe a mana ndị ọchịchị Enugu na-ekwu na-akpara ihe akpacha ya na ndị isi afịa ndị na-ele efi ahụ na-ewe nara ebe ewepụtara a chọrọ ibugharị ha ka ha je nọrọ ka onye nwe ihe ya were ihe ya ihe a bụ ihe arụtụgasịrị aka na ọ bụ ya butere ndị kwu na ndị ekwu ya mere na ndị uwe ojii ejije n'ala ana rụziri ebe a ndị ekperima nọ ebe a wee bupụtazie egbe a na-arụtụ aka na ebe ahụ abụgoro ebe alụ dị iche iche na-eme ebe ma ndị na-ese ụlọ ike ma ndị na-eme mpụ dị iche iche na o jupụtara n'ogbe a o wee bụrụ ya bụ na ọ dị ka ihe a pụtaziri ihe maka na ọ bụrụ na ọ pụtaghị ihe afọ ime onye ụlọ ikpe bụ ezigbote ụlọ ikpe chizuru n'ikpe ikpe ga-ekpechi ikpe wee kpe ya ka ha si kpee ya wee yewe ihe ya onyewe ihe achọzi iwere ya ọ bịara abịa
bụ ndị bịara abịa ma ọ bụ ndị wakporo gbanara na ana ahụ eke ji n'ime fụọ ntutu taa bupụtebe egbe jụ ihe onye wu ihe ya n'agbanyeghị na tupu apụ aga ebe a na ọchịchị obodo Enugu bụ ọchịchị na-achọ udo na-anabata ndị ọbịa na-achọkwana ka mmekọ mmadụ na ibe ya bụrụ nke tọrọ atọ ebunara ụzọ kpaalụ ya na ndị isi ndị ya na-ele efi ebe a si a na-ewe ebe ọzọ a ga-enye ha jebe ebe a ọ dị ka ndị ahụ kwekọrịtara mana ka ezi ebe ndị omekome ndị ekperimasị wee pụta ọ ya mere anyị ga-eji wee na-ajụ ajụjụ na nkịta wee na-asị ewedu ndị karịrị iwu obodo ewe ndị pụtara ka ajụnumesi na ha karịrị iwu obodo na ihe ọ bụla iwu kwuru na ụlọ ikpe ga-ekpe n'ọya ga-ekpe kpesịa nke ahụ ata na ọ bụghị ha ka a na-ekpere ikpe na ọ bụghị ha ka a na-akpọje ụlọ ikpe ajụjụ ọsọ anyị ga-ajụkwa bụ ndị ga-adọwara anyị okwu agba ebe abụọ kedu oge ana mmadụ ga-eji nọgide ọwụọ ahịa ọ bụrụ na ọ wọrọ ahịa onye nwe ihe asịzi ya na ya adịghị ejizi eme ahịa na ya chọrọ iwere ihe ya kedu oge o ji bụzila alụ kedu oge o ji bụrụ njọ ọ bụ ụmụ ihe a niile ka anyị ga-enyochagasị taa ndị ga-adọwara anyị okwu agba akọwazizara ụzọ kọwala anyị ụmụ ihe ndị ọzọ megasịrị na ihe ndị ọzọ ha chere dịka ozi si na ọnụ onye na-afụ maka mgbasa ozi na ọchịchị obodo Enugu si pụta ụmụ ihe niile ka anyị ga na-arụtụgasị aka n'ụbọchị ga site na abụ m Chizzy Ani Ajibokene ndị Igbo ka anyị gbapụ ọsọ ndị Igbo anyị ekene m unu anyị anọgo ka anyị si anọ n'oge okwu akpụ n'ọnụ maka na anyị afụgo ọtụtụ ihe menụ ụnyaahụ dịka o si ada mgbe anyị na-akọwapụta okwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche ka anyị na-agwa unu na o nwere ọtụtụ ụzọ emechiri emechi maka ihe kpọtụ n'obodo anyị bụ Enugu ụnyaahụ abịa n'ihe a na-ekwu maka ka o si ada na anya bụ New Artisan mụ na onwe m abago n'ime ebe ahụ wee fụ ụdị ihe na-eme ebe ahụ o nwere ihe ọbụla na-adọrọ m ọ ga-abụ ịchọ n'Enugu ka ịba ebe a ka ị rapụ ife ya o nwere mgbe abịa bụbụ ebubo si na ọ dị ka na-ere egbe na nyabụ ime nyabụ New Artisan ma anwụrụ ike ma nke na-acha ọcha ma nke na-eji oji o nwere ụdị nke ịma mfụ na nyabụ New Artisan n'afọ gara aga ka ọ bụ afọ abụọ gara aga ka nyabụ ihe nọ wee wube na ga-emebi nyabụ New Artisan na ga-emebi New Artisan na ga-emebi New Artisan achụsịa ndị mmadụ ebe ahụ ka a chụsara ndị mmadụ ebe ahụ ekwue ka a ga-eje eje ka acha acha agbachi nkịtị ha nachikwa azụ bidokwa ihe anụnwa bụ ihe na-adọrọ mma ha na-eme ebe ahụ mgbe a jụrụ aka na-achị Capital Territory ya bụ Joseph Uno ọ sị na onwere ka esi gwu ya na a na-eji imebi ebe ahụ na sọsọ ndị nwere ikike imebi maọbụ ịyasa ebe na-adọrọ mma maọbụ ebe gọọmenti nyere ikike ka ayasa bụ ha nwabụ ndị Capital Territory na ọha nwa ka e nyere ikike imebi mana onwere onye ọbụla jụrụ ya ese onwere onye ọbụla gwara ya na ọbụrụkwa nye nwa bụ ihe nyere ikike imebi ebe ahụ ya bụ onwe ka isi n'anya na ya bụ okwu ifu na okwu dị iche iche akụkọ dị iche iche bụ ihe na-apụta na ya bụ okwu anyị kpụ n'ọnụ tata mana ebe a nụnwa anyị nọ anyị ga-adọwa okwu agba maazị Watshot na ebe a Izuchukwu Ekpu Ekenya bụ onye nta akụkọ anyị n'ụzọ pụrụ iche nọkwazi ya bụ ajụjụ niile anyị ga na-ajụ ha nwa bụ ịsa ya bụ ajụjụ ọ dị mma ọ bụghị na ndị na ya bụ Enugu Central ọkwa ya Territory ha anaghị emebi ihe ihe a na-eme bụ ịnara ebe a wakporo n'ike ha eje na-achịta ya dịka ndị ọchịchị si eme ọ bụrụ na ha na-emebi ihe ọzọ dịka ibe ya bụ na awụrụ ntụ nke ụnụma dịka ntụ ka a na-alụtụgasị aka ma nke afịfịa ike awụrụ ike ụmụ ihe a niile awụrụ ntụ ike na ihe a niile bụ ihe a na-alụtụgasị aka na na-eme na ọ na-eme ebe a ma akwụna mwakpo n'ike alụ dị iche iche ka a na-ekwu na ọ na-eme na ebe ahụ a na-akpọ New Artisan ahịa ndị ugwu ebe a ọkaka ndị nọ ebe a bụ ndị ugwu bụ ndị na-ele efi na ụmụ anụ ndị ọzọ dị iche iche a na-elegasị ebe a anyị ga-agbapụ ọsọ ozigbo maka na anyị chọrọ ka unu ga-eso wee tinyegasị ọnụ
na nke mana anyị pụta amechi na izu eweta ebezi ọnụ ka ile na-afịa pụta abụ nchiza na anyị na-abịa. Hey, Doredo, better than safe. Now 10 gigabyte data just like my Airtel so. Yeah. 3,000 naira. 3K better for 10 gigabyte data. You suck at me. 5,000 naira will give you 20 gigabyte data. That's no cool. Now here, all it's a different. Although admitted that there's a court order. That way, only when I see a government or not, the government is. Nkata na akwa. Iwata. The government is on that point. I not going It was just one of those days. You know, woke up by 5, made breakfast, went to work, did my job, then my Oga's work, then Oga's work. You had double. Came home, made dinner, and now nothing can stop me from enjoying my rich, smooth, refreshing Dubic malt. Enjoy the silky smooth taste of Dubic malt. Malt, crown the moment. Hello, good afternoon. How may I help you, please? Yes, I'd like to buy data to watch plenty videos. You know now, music, sports, in short, everything on YouTube. What is your budget, sir? As low as possible. Well, Eman, $15 hour sound. On Sunday, stakeholders meeting. Yes. kwa ebe ano. Mbanka men abe na ndenugo media otude. I know. Get the super affordable YouTube time-based plans from Glow and start feasting on your favorite YouTube videos for as low as 15 naira for 1 hour during the day and 15 naira for 5 hours at night. Dial *777#. Select data, select social bundle, and Enugu select Central, YouTube to choose the Glow YouTube plan that's just right for you. Enugu ECT. Enugu Central. Now, here's that big moment. Today was just one of those days. You know, woke up by 5, made breakfast, went to work, did my job, then my Oga's work. ECT or Enugu Central ECTDA, Enugu Capital Development Authority. Okay. From enjoying my Enjoy the silky smooth taste of Dubic malt. Dubic malt, crown the moment. Ọ dị mma ka gbapụ ọsọ ozugbo anyị na-ekwu maka ọgbaghara dapụtara na New Artisan ebe ndị ugwu na-ele efi na anụ ndị ọzọ dị iche iche ụnya ka nke a mere dịka o si ada na ụlọ ikpe kpere ikpe si onye nwe ihe ya were ihe ya ya bụ ezinụlọ Igwe Gabriel Nnaji Wajanja ajezie ebe a ndị omekome bupụta egbe dịka ya si akọ wee chụọ ndị uwe ojii bịara ebe a ọsọ mana dịka o sikwu n'ụlọ ya ka ajibokwuru na isi afọ kwaba okwu na Enugu Capital Development Authority ya bụ ECTA ekwuola na ha amaghị maka ya na agwa ha mana ọnụ na-ekwuru maọbụ Enugu ọchịchị obodo Enugu bụ onye na-enye onye ọchị obodo Enugu ndụmọdụ n'ụzọ pụrụ iche gbasara mgbasa ozi ekwuona wee kọwaa ya na-akọwa na ihe abụọ ihe ụlọ ikpe kpere ka a chọrọ ije mee ebe a mana ndị nọ ebe a wee gbaa isi akwara ya bụ ndị na-ele efi ebe a wee gbaa isi akwara ọkachasị ndị omekome n'ime ha n'agbanyeghị na ha na ndị isi ndị otu ndị na-azụ afọ ha ebe a kachasị ndị na-ele anụ nakwa efi dị iche iche na ha akpana na-akọwa na ọchịchị obodo Enugu bụ ọchịchị udo na-achọ ọdịmma mmadụ na ibe ya na-anabatakwa ndị ọbịa eje narị ha ikpe na na-ewegoro ebe ọzọ enyere ndị a ka ha jebe nọrọ mana ọ tụrụ n'anya na ndị omekome ndị ekperima bịaziri mee ọgbaghara emere ya Amechi Ugwuele oge anyị nọ ebe a na mgbede ya oge a na-anụ ozi ti ebe niile na-efebata onye ọbụla na-ekwu
zekwara New Artisan agakwana New Artisan na nke agbaghara dị na a na-agba egbe na a na-eme nke a mechaa ọ dị ka ihe a bụ eziokwu maka na ụzọ kpọchiri akpọcha ụfọdụ ụzọ ka kpọchikwara n'ụtụtụ a. Ajụjụ m chọrọ ịjụ onye isi n'afọ ije nata ana awanara na ndị mmadụ ji ewana na ya n'ụzọ na-ezighị ezi ma ọ bụ ụlọ alụrụ ma ọ bụ ebe ọbụla alụchiri ụzọ na-eji anapụta ya ma o mepee ebe ahụ ọ dozie ebe ahụ bụ onye isi Enugu Capital Development Authority ekwuona na ha ama maka ya, mana ọchịchị obodo Enugu dịka onye isi ma ọ bụ onye na-enye ndụmọdụ n'ụzọ preach na-enye ọchị obodo Enugu ndụmọdụ n'ụzọ preach gbasara mgbasa ozi na-ekwu na ha na ọchịchị obodo Enugu na ndị isi na-azụ afọ ya ebe ahụ akpaala na ama maka ya na-esokwala n'usoro ekwesịrị iso dịka ndị na-eme ihe dịka ekwesịrị. Ndị ha gara ebe a na ha gara n'obi ọcha ijeme ihe ụlọ iwu kwuru, mana ka o so ada ugbu a Enugu Capital Development Authority na-ekwu na ha ama maka ya, ọchịchị obodo Enugu na-ekwu na ha ma maka ya. Kedu ihe ga-ekwuzi gbasara ka o so adazi ugbu a n'akụkọ a? Ihe mere bụ na n'anya ka mgbe ha mere ịma ofu onye n'ime ha na-abụ aghọtachara wee n'agbanyeghị na Enugu steeti gọọmenti haziri tinye n'aka ndị ECTDA ihe niile gbasara ime ka ihe a na-arụ arụ ihe ọbụla arụrụ arụ soro iwu nke adịrị ebe o kwesịrị ịdị kutuo ya wepụ ndị kọt nye iwu si wepụ ihe dị otu a kachasị ka o si wee gbasata ana mmadụ si wepụ ihe dị na anịa onye nwe anịa were anịa mụ ha dị eche na onye anwa ga-eje mewe ka ọ bụ na o si wee si ya, mana ihe ka mkpa bụ na ndị kọt nwere ike idunye ndị a na-akpọ belif ndị na-eje ejere ha ozi ka e wee fụ na ihe iwu ike ha na ha mere ya bụ ihe. O nwere ike asịsị je tụpụrụ mmadụ ibu n'ụlọ, ị na-aghọta. Ndị belif nwere ike kpọrọ ndị polisi wee jewe. E nwere ike asị ndị kọt enye iwu ngwa unu jee kutuo chụpụ ndị a n'ebe a, ha eje kpọrọ ndị polisi ka ha jee chụpụ ha. Ọ bụrụ ndị Capital Territory ka ha ga-akpọ wee jee chụpụ ndị nọ na be ha kpọrọ ha nsogbu adịrọ, mana polisi ka ọ dị na ma ndị Capital Territory na-eji a na-akpọ polisi ozugbo ndị polisi na ebe ahụ mụ ha masị na maazị Onoisi na ọha maka ọ dịrị na ha marụ maka ya na onwere iwu dịka na onwere ume iwu ọ dịchaghị m ka yawa na-ekwu na ihe ọ bụla a ga-akụtu n'obodo Enugu a ọ bụrụ nkutu adị m eche na ihe jere ebe ahụ imegodo bụ nkutu na ka ha chụpụgodo ha ka ha pụọ. Unu si ebe a pụọ, unu sizi ebe a pụọ, ha nwetagodo ana ha amazịara ihe a ga-eme ihe dị ebe ahụ. Ma onye nweta ana ya anọkwa kọtụ na ọmụ ebe a ma mụ anwụ ya ọmụ amazi ma ga-ahapụ ihe dị ebe ahụ ma ga-akụtu ya. Onye ga-akụturu m ya na ihe ọbụla ihe ma bụ na ọbe m na ọmụ amazi ka a ga-esi wee mee ya. Mana ọ bụrụ na ndị uwe ojii na ebe ahụ ha na ndị kọt jewere ka ha si ndị nọbe mmadụ biko pụọ na ebe a, ihe a ga na-ekwu abụrụ ma ndị a onye chọrọ iwere bịa ma ọ chọrọ iwere bịa nọọ ndị nọbe onye anwa n'ike. Kedu ihe a ga-eme ha? Ekwesịrị ịkpụrụ ndị a taa ha ahụhụ ka iwu si wee kwu megide trespassing nya ịbanye be mmadụ n'ike. Ị na-anụ ihe m na-ekwu? Maka na asị hapụgodu ajụ ihe niile ya na ebe a so a bịara enefuru ebe ahụ anya. Gọọmenti Enugu kwuru ha asị na ha na-anabata mmekọ mmadụ na ibe ya.
ha na-anabata njikọta mmadụ na ibe ya na ndị Enugu bi ebe ọzọ obodo niile ndị a si wee bi ebe ndị Enugu bicha ebe ahụ mana ya na-ekwu bụ na o nwere onye Enugu ga-eje bi nye akpatara ndị gọọmenti Enugu ga-eji wee kaba arụ mgbe a sịrị ndị ahụ pụọ gọvanọ na-achị Enugu steeti site n'obi ebere ya wee gbaa mbọ chọwakwa n'ebe ọ ga-etinye ndị a hapụrụ unu nwa amadi nwa ana ha mana ka ọ ghara ịbụ na achụkwuru unu ọ gbasakwa gọọmenti isi na achụkwu maka ọ bụrụ ha tinyere unu ebe ahụ mana gọvanọ jisiere ike chọta ebe ọzọ n'akụkụ ebe ahụ kwa si ha ngwa unu jee nọrọ ebe a hapụrụ na onye nwe bịa mmadụ a ga-anọzi na bịa nọpịa mkpụrụ ihe hapụrụ na onye nwe bịa ka ọ nọrọ ha ajụ ụfọdụ agakwụkwọ ebe ahụ ndị ụfọdụ isi ọnwụ nọrọ ebe ahụ ihe ji wee chọka ịghọta chizi n'ihe niile bụ na ihe a na-egosi ụdị ịkparamagwa ndị ụfọdụ na-abịazi abịa na be anyị na-enwe ọ na-adịzi ha ka ha ga-asị na ọha nwa bụzi ọ bịara abịa were ama na ọha nwa mgbezi ebe a mmadụ onye bịara na bịa kwesịrị ibunye gị oche ị ga-anọ n'oge a ga na-agwazi onye anwa oche ọ ga-ebunye gị kwugide rụzie dịka a ga-asị na ị chọziri ịchụpụ onye anwa na nke ọ na-anọ ka ị nọzi ara ahapụ ndị a ka a meweta o si wee masị ha ụbọchị ga-abịa mgbe nwoke ga-achọ ka ọ nakpuo ya na nwunye nakpuo ndị bịara abịa sị ya mba m na ị ga-eje rahụ n'ezi ka anyị na nwunye gị rahụ n'ime ụlọ na-agwa gị izu dịka ụdị alụ a na-alụtụgasị aka na ọ na-eme ebe a na ihe a mechi kwuru ugbu a na asị ha pụọ dịka obi sarịsarị na obi ọcha obodo Enugu jide ọ sị ka ihe ebe ọzọ iche na ọ ihe masịrị amasị na-ewekwara ụdị ndị na-eme ụdị agwa na-akpọ ụdị agwa afụtara ọ pụtagokwara ihe maka na ihe o ji pụta ihe ugbu a bụ na ejere iwere ihe anụmazi na a na-agba egbe ekwesịrị ịbịa na-apazi ndị agha pa wee tiezie ha n'akụkụ ebe ọzọ n'ofu akụkụ ebe ahụ kwa onwe ndị banyị na-ekwu ndị banyị si na ihe ọjọọ gba afọ ọ bụrụ omenala ife na-eme na New Artisan Market bụ omenala ndị gọọmenti ndị na-echebe iwu anyị merụ ka m bidogo na mbụ ndị gọọmenti anyị ha na-eme obekọtọda na onwe mba na-eti mkpu na obodo a na ka federal gọọmenti na-eme obekọtọda ka ndị gọọmenti na ọ na-abụ kọtụ ihe anyị na-ekwugodo bụ na ọ jọgbugide na njọ na-atụ nka nwere isi mana ihe mana ebe ọ ewute mbụ na ife a na-eme na ndị bịaziri abịa na-agwazi anyị ebe na ife dị ha mma ife dị ha mma nke ga gọọmenti wee na-achụpụrụ mmadụ n'ebe a na-achụpụrụ mmadụ na nọmba 1 ịganye nọmba 2 ịganye ịchụ ikwu ya na n'ikwa na nọmba 2 ife na-asị abụ na n'imere stent fọmụnwa ife ndị a chere n'obi ha bụ na ana gọọmenti nyere ha abụọ iji megide iji sa ha mgba na ụnụ mere ọfụma ebe a na maka ụnụ na-emeta ọfụma ka na akanyekwu n'ebe a na akụnụ ụnụ agbasa mana ihe gọọmenti agwata bụ na izuche ka njidegide gị ebe a na anyị na-achọ ịkọwa maka na mgbe Watchot na-ekwu okwu Watchot sị na gọọmenti nya gọvanọ aka na-achị steeti a na o nwere ebe ọzọ onye ha si ha sigodi na ana mmadụ pụta jewe ebe ahụ mgbe ị na-ekwu bụ na otu anụnwa aka na-achị steeti a si nye ha anyị ebe ọzọ na ọ bụrụ nya ka o kwesịrị ime na o kwesịrị ị na-enye ha na egere m onye Steve Oruru nchere ụtụtụ a ebe nye ha na-abụ n'akụkụ ebe anụbanụ ichinye ha na kpọpụfụ ebe ahụ na-akpọtefe aka ka m gwere na otu New Artisan nọ na Independence Layout ichinye ha na gawa ihe duka emene maọbụ gawa bakpa ịma na apụlapụ maka na maka okwu Artisan na ama na afọ abụọ gara aga na Enugu State Assembly enwere motion emuvuru na si gbupụ afịa New Artisan na ebe ahụ ọ dị nso na gọọmenti haus na onwere obodo ya bụ ga afịa ụdị afịa ahụ a na-agba akwụna a na-ele ọgwụ ike onwere a na-egbu mmadụ omekome niile a na-eme na ịga n'afịa a na-eme ya ka ị ga afịa ga-eso n'otu na gọọmenti si bupụ ya maka emechara ife agba afọ ịbụọ onwe ya emebere Amechi na iji bịacha na ihe kwuru ndị Igbo dịka anyị si mara nọ n'ebe ọzọ na-azụ afịa ha nọ na Alaba ha nọ na Ladipo ha nọ na Abuja na ihe ndị ọzọ nke ka na-eme ugbu a bụ Aspanda ndị Igbo tụrụ ego ha lụrụ ya
ha zụrụ ebe a na-alụ ya dozie ya mana ịma ajụjụ m chọrọ ịjụ bụ ebe a na-asị na-eyi ha zụrụ ya azụ ka eji ya gbaa ha ume si ha n'ọrụ n'agbanyeghị ụdị alụ asị na ọ na-eme na ụdị ebe dị otu a ndị ọchịchị oji asị dịka izu si kwuo ngwa ebe unu bịa nọrụzi ebe a ka agbawa ezikwa ụba onwe ihe anyị ga-aghọta bụ na onwero ọ maka na ihe megide obi abịazịa gbarụọ onye ọbụla ọ bụrụ na ọ bụrụ ya onwero onye naanị ya na-ebi onwere obodo ndị ebe anwa adapụ obodo ndị mmadụ abata n'ime ya bụrụ ezigbo obodo ndị obodo a dejikwanụgo mmekọta ka eji akpa ịchụ akụ na ụba bụ ebe ọbụla masịrị gị ijewe ebe ahụ chọwa ife afọ ga-eri na ị na-anụ na afọ ekpere zuru ike bụ na njegharị maka na asị na ọkwa nụ mkpụgharị ka mmụọ ji adata ego ndị Igbo na-azọpụ ụkwụ ije achọ ihe afọ ga-eri mana ka isi wee kwuo dịka na Lagos achọwa ndị mere ka Lagos wuru ka nnukwu obodo ndị Igbo ọtụtụ ebe niile dị iche iche ha na-azụ ana tụọ ego zụọ ana rụọ ihe niile ha na-arụ ebe a kwa ma ụzọ onye Igbo zụọ ana ọ ga-ejisi ike fụ na ọ zụrụ ana site n'aka onye o kwesịrị ịzụ ya na-atụkwa ụtụ isi obodo ahụ mee ihe niile o kwesịrị ime enye ya akwụkwọ ebe anwa etu ọbụla esi wee sisi wee rụọ ihe ọ rụọ ya ebe anwa ya sisi eme na omemme ya o wee biri wee na-ekwu na ebe onye bi ka ọ na-awachi ịgwachi ebe ibi abụrụ naanị na ị bịara gbaa ngige ebe ị nọ mana ọ na obodo ihe ga-eme ka obodo dị mma ị na-etinye aka n'ọnụ na ya ndị Igbo na Lagos abịa efere aka na mmiri ha eje kụwa aja kpochie ebe anwa mesịa ya ọ dị mma o meru 10 afọ achụpụkwa ha ebe anwa ndị obodo ebe anwa ekerie ya eje chekwa ebe ọzọ ejekwa fekwara ha aka n'ime ọhịa ejekwa ebe anwa mepe ya ka ha na-eme maka na ịma na Igbo na nke ha bụ fere anyị tụpụrụ nkịta ọkpụkpụ na iro hapụzi ọgwụ ya na ndị mmụọ mana ọ bụ amamihe mana amamihe a na-awọrị ndị Igbo ka ndị Igbo ma nwọrị ewere maka na ndị abịazie na ala Igbo ndị Igbo na-apazi ndị ọzọ apa ihe ha na-enu ihe aka na ya chi Enugu steeti mere o nwere amago m ebe niile a chụrụ ndị Igbo ụmụnne m achụcha na Bauchi mgbe anwa gbachaa ihe niile ha nwere ọkụ ha nata onwere onye nye ha gwọ nkụ bụ ka ha wee gbaa moto onwere onye tinye aka n'obi onwere onye rụziri ebe ha nọ onwere ezi ya ji ebe ọzọ nọrọ ha nata ndụ ha aghasa mebie mgbe ha nwacha mana ọ bụrụ na ugwu Hausa ejiri riot wee chụọ ha ewere nke ọzọ wee chụọ ha ihe a gbasara onye Igbo emekwana ya ndị ọchịchị obodo ahụ mana nke a na onye unu ji eje banye na ana akwụ maka ndị Hausa eme na anwe ike fụ ebe mmadụ ebiro ama fens banye ebe anwa jee ruo ihe nọrọ ebe anwa ma ọ rụọ obere ihe nọ n'iru ebe anwa ebido na-akpọta ụmụnne ha nsogbu adịrọ ndị be anyị atajiri mmadụ anụ ya nọ na ịbịa bụ onye na-esi ka ịbịa gbuo onye anwa nsogbu ebido wedewe na nkekịta ndị a bịara ebe a banye ebe anwa onye nwe ana asị ka ya nwere anị ya sinyeghachi ya anị ya o jee n'ụlọ ikpe ọ kpọrọkwa ndị akpa obi ọ kpọrọkwa ndị uwe ojii na o jere n'ụlọ ikpe ndị ụlọ ikpe wee nyochacha gechaa ntị kpọọ ndị niile na-ebe anwa ha onye bụ na ekpesacha o wee bụrụ na eziokwu na onye nwe ana bụ onye dị etu a nye anyị ya gọvanọ n'obi iko wee sị ka ihe a na-agwa gị bụ fens bụ ihe kewara ebe ahụ ngwa bịa na ebe a nọrọ ụmụaka ndị a na-eme imo ndị anyị bụ werezi na ebe ọbụla ha nọ bụ nke ha na o nwere onye ga-agwanwu ha okwu maka na ihe kpatara ya bụ onye mehie akpụrụ onye aje na nke ndị uwe ojii maka na onye na-ebe ahụ nwere ka ọ bụrụ ndị be ha asị hapịa ekwu okwu asị hapụ ekwu okwu asị hapụ emegide ihe na-egosi onye anwa bụ na ọ karịghị iwu na o nwerezi ya ga-emenwu ya ọ bụ na onye na-akwanyere iwu ugwu ndị na-akwanyere mmadụ ugwu wee cheta na gọvanọ nyere unu ebe ọzọ
ọ bụrụ na ga-eme bụ biko ka anyị kwana n'ebe a ọkwa chụpụrụ ndị be anyị nọ na Kenyatta ọkwa ndị be anyị nọ na Kenyatta ebe a na-ere akụrụngwa eji arụ ụlọ asị ha pụọ ha yogide mee enumana achụpụ ha jee gosi ha ebe ọzọ asị ha etu a ka obodo si eme gosi ebetara aka n'ebe ha nọ onye ọbụla ekunye na webe ahụ jee nọ maka na ihe anyị ji ekwu ihe a izu bụ na oge ahụ a chụpụrụ ha nke mbụ ewere ebe ha nọkwara n'akụkụ ebe a nọrọ ebe a nọgidezie wee banyeziekwa mebụkwazizikwa ahịa ka esi azụ ahịa ndị ọchịchị dịka eme ka ha fụ ha ọ bụziri oge onye n'agbanyeghị alụ asị na ọ na-eme ebe ahụ ọ bụziri oge onye nwe ihe a chọziri iwere ihe ya ndị a kechaa nkwụcha wee pụtakwa ajụjụ anyị na-ajụ bụ n'ezie ndị ọchịchị ọ chọrọ ịchụpụ ebe a maka dịka anyị si kwu ọ bụ na a chọrọ ịchụpụ ebe a gịnị ga-eme na a ga-asịkwa ha ọ dị mma ebe ahụ ị nọ bụ n'oche ahụ kpọmitekwa mana dịka Amechi si kwu ka ewelu ha wee jee ebe ọzọ ha na-atụkwa ụtụ ha na-azụ na-alụ ihe ọ bụ ego ha ka ha ji alụ ya ọ bụ ego ndị ahịa a na-anụ ego niile ha na-akụ ụfọdụ na-eji ebi ego na-eji ele ihe ọzọ ha were ije zụta ọba ahịa ebe ahụ mana asị ndị a kpa ndị a sị ha bịa nọ nọziri ebe a anyị anụ ha na-elesi ha ya anyị anụọkwa na ebe a ha nọ na a na-alụ na ha na-alụ ihe ebe ahụ mana ebe ndị be anyị jere ịzụ ahịa ha na-edozi ebe a lụọ ọba ahịa na-atụ ụtụ isi ebe ahụ mana ha na-atụ ụtụ isi izu ahụ ajụjụ ajụrụ maka chọrọ ịbata ọ na-ewute oge ụfọdụ ọ dịka na ọ bụrụzi ka esi mee onye nke abụrụ nka ịma ị na-ekwu okwu ka ịta ababa timba ama mgbakuli ababa timba o nweghị ife ndị ababa timba na-ayọrọ asị nkene welu ụbọchị ndị mapụtara pịa dị ebodo anyị ma ihe eme na Damija ka ife meziri na oluzi na nke new artisan a na-eme ka ọ n'ọbụla ya onye bịara be gị ị nwere iwu ị nwere ikikere si onye biko nọrọ ebe a chifi onye bịa be gị kịta na onye amabata bi na ararụ o nwere ebe a ga-apụta ya nna nna nọrọ ebe a ka gbata gị mmiri ma ọ sọsọ na oge isiri ya na ji aka gị kpọbata ya nke na adị nke na-ajụ ka ha na-azụ afọ ebe a ha na-atụ ụtụ isi maka ebe anyị a na-edozi ebe a maka na na-edozi ebe a na anọ m Lagos mgbe mebiri Ladikwa market mebiri Ladikwa market weta ọnụ ya ete na tọnụ eti ọzọ anọ m afịa ndị ọzọ ma alaba aspanda ha lụchakwa na ya ndị ọzọ ka na-achọkwa ịbịa nara ha aspanda dịka Amechisikwo alaba adị m ka ha ka nọ n'ile ikpe a ana dị anọgide ya ebute ebe a chọrọ ịnara na Chiwapa Alaba market alaba ọjọọ lokal gọọmenti bụ ime ọfịa mana tinye afịa wee na-edo obodo ndị nke na ka ha na-eme ha na-atụ ụtụ isi ike ebe afọ ọ na-azụ ha wee kwetara ama na gọọmenti nkata gọọmenti na anụtụ isi nkata gọọmenti na anụtụ isi mana ife mere bụ na gọọmenti ịchịbụpụ afịa ịbụ na esi nọ ha kpụmiga bụpụfa ọpụta na anadozi n'Enugu and ihe na-ajụ bụ ka ife mere na afịa ga-eju n'ebe a o nwere na-ajụ na afịa ahụ n'ebe a bụ security risk to the government house nọ n'Enugu steeti maka ebe a na afịa bụ ụzọ gbara straight to government house na ihe mere ihe ọpụta bụ na alụcha ụzọ Enugu express road na Port Harcourt express ya bụ na onye na-abata ife onye ụzọ bugoro bataba ụzọ ma gọọmenti house bụ afịa ya na-ekwu bụpụ dị afịa enwere ebe anyị edozi emene enwere ebe ahụ na ọ ka nwere ana ndị n'ike ọbụna na n'ikike chọrọ inyo ọbụkwa na echekwara ana ndị Nkano ịgawa ọ bụrụ ozi ibu ịsụra chief to nke bụ na chief to okay na which is no friend kewadfa ihe kwuru bụ na na-abịa na-ekwu na ihe n'uche ndị afịa ahụ ife a chere bụ na gọọmenti oke ebe unu na-eme ọfụma ahụ oge ka nye kwuo n'ebe a na akụrụ gbatikwuo na-agbaghị asịrị na sọ na-eme anya na ikwu daalụ izu ajụjụ mwachi iju bụ n'ọnọkọ gị ka m na-abịa Amechi Ugwuele maka na ekwu afọ ebupụrụ ebupụ anyị maka ose daa na akwata mere eji jụwa ese merere akwata eri ka a chụrụ ha achụ a na-ekwu ka a na-ekwu nke nwa na-akpọtụ n'oyi emene achọ ndị niile nọ n'oyi emene ebute nnukwu moto aja ya onye emene a chọrọ idozi ụgbọelu onwe ndị asị ha gbadawa n'akụkụ eke nwee ndị jewe saịdị ogologo ụzọ rehab road ụmụ ebe ahụ dịgasị iche iche ụta ka esi kee ya ya bụ
abịa n'ụdị ihe anụnwa ndị nọ n'Akwata eburu ha ncha niile ebupụ bute ha na Gariki n'ụzọ Akwuke ebe a ka nwe ndị esesi jebe New Market efu na Akwata New Market na Gariki ha dịgbara onwe ha iche ọ bụrụ ọchịchị dị iche iche ọ bụrụ ndị ọ ga-abụ ebupụ asị gị nọọ ofu ihe ka eji kewaa ha otu aka ọ dịkwa na oyi emene ịbụrụ ndị nke ọzọ gbadagba n'akụkụ Eke bụrụ ndị nke ọzọ gbadagba n'akụkụ Rehab Road na afọ abụọ gara aga ka anyị nọ n'onye egbu na ya bụ New Artisan mere ndị gọọmenti ji sị ka ebupụ ya bụ afịa ebe a nọọsụ bupụ ya ebupụ maka na onwe onye egbu ikwugo okwu gbasatara nwere ike ma nke na-acha ojii ojii ma nke na-acha uhie uhie na ha na-ere gbedecha ha ncha niile ebe a wee na-ajụ ebe ọ bụ na ụdị ihe anụnwa bụ ihe na-akpọtụ ebe a ihe kwesịrị ime ọ ibupụ ya bụ afịa ebupụ ọ bụ ịkwụsị ya bụ afịa kpọmkwem ọ bụgodị na ịkwụsị ya ndị niile aha ebe a lụtara aka ebe a gịnị ka ọrụ ndị ogbe ọgwụ ndị nche na-eme ijide ata ha afọ ekwesịrị ịta ha ka ike ahụ kwụsị maka na ebe ọ bụla asịkwa ha jee ebidokwa ihe a na-asị na na-ekwu ebe ọ bụla iburu ha jewe kịta anụnwa ofi ndị ahụ ka a na-ebupụkwe so ọ ibupụ ya bụ afịa ọ ibupụ ya ka ọ ịkwụsị ya kpọmkwem ọ bụrụ dị ibupụ ma ọ ịkwụsị maka iji gwa gị eziokwu afịa ije ebe anwa o nwere ndị na-azụ ezigbo ahịa ebe ahụ oge mgbe m jere ebe anwa gote ihe o nwere ihe ị ga-achọ n'Enugu ebe a naanị ebe ahụ ka ị nwere ike inweta ya ị na-aghọta ka anyị ghara isepụ anya n'ihe a dị ezigbo mkpa ọ bụrụ dịka na a na-asị ha azụsi na nọọ na nke mbụ bụ na ebe ajọ ihe na owe bata ebe anwa ọ dị ihe na-abụ nchọrọ unu ghọta ofu ihe bụ onye nwe ana chọrọ inwere ana ya ikpe n'usoro ikpe ụlọ ikpe bụ ekpebi ya ihe a na-eme ebe ahụ gbasara onye nwe nọ na achọrọ m iwere ana nke a bụ nke ịbụọ bụ ndị na ebe anwa kiri ka asị nọrọ ebe anwa amụma agbago akaebe agbago ihe niile egosigo na ndị ajọ mmadụ a na-eme ajọ ebe anwa ya anyị ga-ajụzi bụ kedu ebe ndị uwe ojii nọ o nwere onye gwa m sị m na ndị uwe ojii achọbụ m ikwu ya n'ekwentị ka m mara ma anyị ga-enweta onu ya tupu anyị ebido ha mana enwetara m ya amarụ m maka na ebe ahụ maka na ọ sị na ebe a abụrụ onye mmadụ dị ndụ kwesịrị onye arụ zuru oke kwesịrị ịnọ chiefo mana ndị mmadụ na ebe anwa si na ihe na-eme ebe anwa o nwere mgbe o gosiri m onyonyo n'ọnọdụ na fonu mebiri emebi ụmụaka na-agba akwụna ihe a na-eme ha nwere ike kwuru n'etiti ha na ụmụ nwoke emekowe ọsị m na ndị uwe ojii na-abịakwa n'ebe anwa egoro anwụrụ ike ha na ha ana-ese anwụrụ ike ebe anwa ebe ndị uwe ojii na-eji egote anwụrụ ike ese ọ dị ka a ga-achụ ndị ahụ ọsọ maka na ndị uwe ojii ọ na-abụrụ mụ na gị ga-eje chụọ ndị ahụ abịakwubezie ụdị egbe asị na ọdara ebe ahụ na ịchụpụ onye na-eme kedu ndị na-agbazi egbe ahụ dị ebe ebe egbe si nọzi ebe na-ajụ m kedu onye m ga-ajụ ịchụpụ ha ajịbọ odokwu na onwe ya kwuru si na eburu ndị nke ọzọ jee Akwata ọ bụrụ na ndị Akwata na akwọ ekwọkịrịkwọ ha eburugo n'ekwọkịrịkwọ ha kwara na Akwuke ebe ọ nọ ka njọ ebe ọ nọ ka njọ bụ na afịa ndị nke anụnwa a na-atụjeche ebe dị anya bụ afịa ama ihe a na-ere ịma ndị na-ere ehi na atụrụ chetakwa na ọnwekwe ndị ọzọ na-ere ehi na-ere atụrụ nọ na New Gariki mana a macha ịgwa gị na ịma ndị na-enye nsogbu a ọ bụrụkwa ndị na-ere ehi na atụrụ na ya nọọ ndị enwere ihe a na-arụ na-elugharị ebe ahụ mana ọ bụ ha ndị ha ma ọ ha kpọbatara ebe a maka ndị atụrụ na ehi ejego ebe a sị ha jee igote ehi na imeri New Artisan nọ nke ha mana ndị a na-eme ihe a ịbanye n'ebe ebe ahụ ndị mmadụ na-erugharị kedu ihe na-eme ụfọdụ akpọsata tụsacha ụmụ kirikiri ihe na ana onwere ya na-eme ebe ahụ ịmụ daalụ 09097711009 ma ọ bụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu ịkpọ ibe okwu nkenke akọ n'ọnụ ka anyị wee nabata mmadụ one na one afọ gị na-ebe iche akpọ ngwa be okwu gị nkenke
anyị ndị Hausa na-agbakwa na-asị na agbanwe Enugu a onwe ya ga-eme so n'ede ebe a bụ na gọọmenti anyị nke Enugu adịrọ ọtụtụ emebe asịsị ihe ịbanye ebe ahụ na ọtụtụ ihe dị ọjọọ na-eme ebe ahụ. Daalụ. Anya nụghị ihe ikwu. Afọ gị na-ebe iche akpọ? Nde ka ị mere, ebe ka iche akpọ? Ngwa gaa n'ihu. Onye ọbụla otu mmadụ ga-esi nọ na-abịa wee nọkwọ na-anọpịa mkpụrụ ife ọtụtụ n'anya mmiri maka na ihe mere ụnyaa nwa ọbụla na-etere ọbụ ụbọchị nwa ọgbaghara bọsụ ka sị ndị na-anọ ebe ahụ anọzi na Sudan nwere ụbọchị nkele ebe ahụ wee ndị afọ ọnụ ha na-akụta n'ụkwụ ha ka ha nkụ anya ha na-aka gbara onye na-atụ ọ bụrụ na ego ndị na-ere esi ebe a ga-agbata ego ole ha ga na-akwụ onye nkuzi na-ebi ebe ahụ onye nkuzi na-ebi maka na iji esi ka ndị ọbụla si ebe ahụ onye ga-ebi ka ndị na-eri Daalụ. Anya anụghị ihe ikwu. Daalụ, anyị nabata gị ọfụma. Afọ gị na-ebe isi akpọ? Daalụ, ị bọọla chi. Gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Nnọọ, gaa n'iru bụ okwu gị nkenke. Onye bụ ihe ahụ onye ọbụla na-ekwuzi ihe bụ obi anyị niile. Ihe dị ebe a bụ na gọọmenti Enugu steeti amaghị m na ụjọ ka ha na-atụ mgbadaranụ ha achọghị iwu chọpụta ọkpa mee ihe ha kwesịrị ime dịka otu onye otu ụlọ ebe a sụrụ o nwere mgbe e wepụtara iwu ndị ihe na Enugu House of Assembly wepụtara ihe na 60% ndị ahụ gọvanọ achọghị ime anụwụ eni efọt ọ na-eme ekito dat and ihe anụ abụzi ihe na ogwu ụmụaka ọbụla egwu achọtaba n'aka ama ebe ndị aka n'obi bupụtasie so ihe ọ pụtasị emefina ga-emenwe ha na aka na-achị Enugu steeti nya biko maka na Enugu maka ama nchefu na tie na ọ bụrụ na o megide ihe anụnwa ihe esi n'aka ihe a wee si n'aka pụọ honestly ihe n'aka ya ka Enugu nọ na-egosi onye ọsọ emebi ana owere ihe mfụrụ ọ na-eme ndị mmadụ kwụsịlarụ ebe ahụ. Daalụ. Anya anụghị ihe ikwu. Daalụ maka ịkpọ anyị. Daalụ. 09097711109. Afọ gị na-ebe isi akpọ? Ee, o dekwa na nwanne ndị ka ị mere nwa Adam. Ngwa gaa n'iru, tinye okwu ọnụ. Gabriel a na ọgụ a? Gaa n'iru, anyị na-anụ ihe na-ekwu. Biko na ihe mere na ọ bụ ihe kwesịrị ekwesị n'ihi na ebe ọbụla mmadụ na-akwa ebe obibi ọ bụrụ na enyochaghị ya ọfụma ọ ga-akwa ọnọdụ ifuru wee etinye ebe ahụ akwụkwọ ọnọdụ ifuru tinye n'akịga. Ana m ayọ gọọmenti Enugu steeti n'ihi na ọ ebe a ka nne m bụrụ na a mụrụ Enugu steeti ihe na-ayọ ha bụ biko ha kposa ahịa ahụ chịpụ ebe ahụ ọ dị tupu o bute nsogbu wee nye ụlọ obibi ebe onye ọchịchị bụ gọvanọ Enugu steeti na ndị nchekwa ndị ọzọ niile maka nchekwa nyochaa ebe ahụ ọfụma nyochaa ndị na-anọ ebe ahụ nchekwa ndị uwe ojii ndị na-eji ezoro anwụrụ ike ahụ ebe ahụ n'ihi Daalụ nwanne na oge na-asị kwarapụ maka ụmụ ihe ndị ọzọ anyị kwesịrị ime. Afọ gị na-ebe isi akpọ? Gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Afọ m Stanley Ogbonna bụ na ọ na-abụgo n'otu o si adị kasi na ewutere ya egburu ya kama na ihe ewutere ya gburu ya gburu ya nwụrụ ya jụọ n'ala. Ọ na-abụgo n'otu ndị bịalụba anyị tapụrụ ya akwụkwọ mana asị m kwuo nsị na gọọmenti ma ihe ha ga-eme maka na ikike niile dị ha n'aka ịchụpụ ndị ahụ ebe ahụ maka na otego ana m ebe ofu ụbọchị
nwatakịrị zuru ori onye Hausa zuru Fulani zuru ori ka a gara ekpo ebe ha ajụ ndị na-egbaniwe egbe elu ebe ahụ ọ mere o nweghị ụdịka ihe ọjọọ n'ime nwe nweta ebe ahụ chibisi mana ihe a ga-eme iwepụ ha mana ọ bụrụ na uche m sị na gọọmenti eme ihe a ga-eme ngwa daalụ ọ dị mma dịka oge si dị biko anyị na-ekene unu niile kene ndị niile kiri anyị na ebe unu na-esi ekiri anyị mana ka anyị were mpịacha okwu gị izu ịna n'ihe ndị mmadụ kwuru kedu ihe ị ga-ekwu ka oge na-asịzi anyị kwarapụ onye kpọrọ anyị si na ha na-ekwu na Enugu bụ nke fa gọọmenti gba nkịtị ịma na onye a na-ekwu okwu ya na-agba ebe obi ndị polisi ọkachasị na ọnụ gọọmenti ọ bụta gosi ebido gọọmenti Enugu ihe ama bụ na Enugu bụ obodo ndị Igbo ọ bụrụ ndị mbịarambịa bụ ndị mbịarambịa ịga na Asaba ebe na nwe banakọ kebụl point ka gọọmenti nyere fa and ha dapụtara ebe ahụ ọnọdụ so n'ilo ka ka gọọmenti ga-esi buru fa sọsọ nwere nweta mbụ na nwanụ bụ na onye nwe ana sịbụ na wera na iji ana 100 years ana ndebe Naịjirịa na ndebe Naịjirịa onwe ya na-ekwuri ha na gọọmenti bụ na sifụ na enye ha na ka ndị Hausa nọkwa n'ebe gọọmenti chibụfa afịa arasafa chief to bupụfa emenaito obodo ọzọ a ga-ebuga afịa bụfụ ha je chọọ ọnụ ọkwa ahịa ka ha na-azụ ha na-ele ihe ha na-eweta ihe ha je chọọ dịka ndị ọzọ na-eje n'obodo na-enyekwu nka maka na gọọmenti na saịda kwutere na aga na-enye ana since ha kwutere na aga na-enye ana na senyezi ha na independence layout si ga were ebe ọzọ obodo maka na aka ịta ama mgbe bupụrụ ya afịa ndị ọzọ akwata bupụrụ ya si buli ya na bupụ maka agbata anya kịta na aka na-agba n'egbe enu aka na-agba n'ime afịa ọzọ ga-anụ na-agba ya n'ebe ndị ọzọ ọkụ na gọọmenti teta n'ụla ka ihe ghara ime anyị okwu mpịachi bụ na achọrọ ka ndị mmadụ ghọta na gọvanọ ugwu anyị bụ gọvanọ onye ọbụla bi n'Enugu steeti ma ndị Enugu ma ndị bịara abịa na ọ ga-agbakwanụ mbọ ka o si agba n'afọ na o menyere ndị ọ bụrụ ka ọ bịa chụpụ mmadụ mana ha ga-ejisikwa ike ka m si mma na ha na-eme wee fụ na onye ọbụla bi n'Enugu ga na-edobe iwu obodo ka o wee baara anyị n'ime. Anyị na-ekene ndị na-ezitere anyị ozi na Facebook Mbamti anyị na-ekene Stanley anyị na-ekene gị Nwaji Great Chukwuebuka anyị ma ngụpụta m ozi na-ezitere maka na oge adọrọ ọ dị ma anyị ekelela unu ma onye na-asị biko onye mara ihe dị mma ya mee ya mana nke ka mkpa bụ na alụ niile atụrụ ebe a na okwu niile ndị kpọrọ akpọkwuru na alụ ha tinyere ebe echiche nke ha ọ bụ echiche na Solid FM ọ bụ ka o wee dị maka anyị na-eme mana anyị ekwu onye ata aka ji eze si gbawazie na nkata na achị ya n'izu ka o wee dị mma ije na Facebook efo ka anyị na-akpa ya ije wetabakọba ka anyị kpakọrịtabazi ebe a ije na Kpakpando TV na YouTube ije kpakọrịtabazi ebe a ịchọọ m Chiziani anọ m na Facebook Kpakpando TV na Facebook anyị na-akpakọrịta Ajibon na Facebook anyị na-akpakọrịta ekelena m oyikwu kelee ta wee na-asị na ọ ga-adịrị anyị mma cheta na ọkwa elekere ya anọ na mgbede a mbụlụ oche ịkwalite omenala n'ụzọ priche oge a ka anyị na-eweta kpakpando mana ọ bụ otu a ka anyị si eme ya kwa ụbọchị Fraịde niile ebido n'ụtụtụ otu a anyị buru oche wee na-ewetara unu ụmụ ihe magasịrị mma n'asụsụ Igbo ka o si adị ụbọchị Mọnde ọkwa elekere anyị 12 na ọkara anyị bidokwa ịgbasa ozi n'asụsụ Igbo ụbọchị Tuesday elekere anyị 4 ka anyị na-ebido Wednesday elekere anyị 4 ka anyị na-ebido Thursday elekere anyị 4 ka anyị na-ebido mana Friday anyị na-ebido n'elekere anyị n'ụtụtụ elekere anyị 6 ụtụtụ wee megide ya wee luo amania ụbọchị Satọde n'oge agụ nkwọ o jiri ọkara gafee elekere 3 n'ehihie ruo mgbe ọ kụrụ elekere 5 gbam anyị jezuta ike olu n'elekere anyị 4 anyị ebutekwa anyị buru oche ọzọ n'ihu gbasa ozi n'asụsụ Igbo maka na Solid FM anyị na-eti eti abụ m Chiziani Cardinal. Okay, guys, so welcome to another beautiful. So governor Enugu ga-agba normal. No, mgbe governor na-enye governor 85.